na chifo nọ na bụ chifo ọkụkọ enwe di inu nke Igbo sị na nọ na ba atụ ndị mmụọ ahịa achịla obi n'aka Chibuchema atụ ndị mmụọ afịa achịla obi n'aka ọsị na ada atalụ nwata atalụ n'olu ha na-atalụ nwata atalụ n'olu onye Iwolo ọ sị n'ụbọchị amụ nwoke ka ọ tọrọ nne ya eziokwu ụbọchị amụ nwoke ka ọ tọrọ nne Chimdi eziokwu eziokwu ka o si eme ọ dị mma ewere okwu wee mmele okwu ọgba ofekegharị ewere okwu mmele okwu ọgba ofekegharị na ewere okwu nta dị n'Imo steeti ọ sị na ibe ji enye nwata n'aka na-adarụ ya n'ọkụ ibe ji enye nwata n'aka ada arụ ya n'ọkụ ife ji n'aka o ji n'aka Felix mee afịa o ji n'aka o ji nnaka onye ụmụaba Anam inu ede ebua nke mbụ sị na ụmụnne na-abụọ n'ụba ọgụ onye ọbịa akpala na nna ha Chimdi ụmụnne na-abụọ n'ụba ọgụ onye ọbịa akpala na nna ha tigirala ya ọnụ ịma na kpalanava onye eto eme gịnị kpalanava maka na ụmụnne na-abụ n'ụba ọgụ ife o gosi bụ na maka ukwu azịza dịka ọ na afịa arụ mgbaji mana ọ bụ na iwesa anya ofu nwatakịrị nwepụta ọka jipụ ya edebe ife ọ bụ na ọ bụ na okwu mmadụ na-abụọ ụmụnne na-abụ agakọrọzi ọnụ onye ịtọ nọ n'etiti eli ife edebe vanabụ mafa bụ ụmụnne mafa bụ oyi mafa bụ otu ndị otu sebe okwu kịta ọ bụ na o nwere otu ụlụlụ ụlọ ọkụkụ na-abụ gbaka aka ọnụ fatụkpa egbe anya mana ọ bụ na agbasa asị na agba gidigidi agba gburugburu ọbụla ikpe elu ma agba girigiri agbara mmadụ wunye n'ime so ọ bụ na anyị mmebe nke girigirigiri na anyị adịghịzi n'ofu onye ịtọ eli ife dịla anyị ọ bụ na anaka unu rapụrụ onye ịtọ akọba ife ọ na-akọ na-akpali ife ubi ịpụta ihe ọjọọ ọgwa gị na nwanne gị ezi na ya egbu gị o jekwa gwa onye nna n'ife onye akwu maka gị na eberebe egbu unu a na-ese ọ na-eli ife dị n'ala gị nwa na-asị akọba ife yi na-akọ na o nwere ife ga-eme nwanne gị na-asị akọba ife ị na-akọ na o nwere ife ga-eme ya na ọ bụ na adị n'otu eme gị